Vous êtes ambulance. Driver. Hey, you are why I saw Nazu. I put the motor. I put the kaiji. Why? Look at me. Lolo, aí que lagi. Yeah, right. Chineke lelaye, DJ, take it easy, Osita Lorutego. De Jesus, Badata. Biko yebe kwala agaro ya lokwala ogo. Osita ka anya kasi aga nkoma. Igelile jamonso. Aina kasi mbidi daughters obi the one left. Aiga ebetia one malite church. Betia back aiga. Hi mommy bring. Mommy dig. Before na ile mega with time. Olha a bola chereba. Aba du chuenta. Chere ambulance ekele kwa ya chere yeah. Ambulance. Ici à des tours, ici à des tours. Ici à des tours. Là, il y a beaucoup de choses. Like this, check the banner out. Happy c'est pour un dozo, t'es là. Yeah, monsieur. You know say like this. You know, you're not gonna see everything now because. You never see him. I am picture ready and you Ibo, hapo my family bang. Namatala wande baba mo santa. Big bread now. Lion Chineke ribekele. People give me also batana. People give me also. I think it's from where Amonka eba. Come and get Omono ni birthday. Omoba block is Omono birthday. Omono de actually birthday. Then I tell much a book go block. One engineer celebrate each of you know.
Atema I got bata church working on the Chineke bada tebere marama. Imagine better one thing in the better. Ati ande kono. Pastor bana sina tupo ya dabe bi wepo. Father buti. Father if one hour you You hang now? Log out first, then log in again. It's okay for me. Network there. And I have enough data. Well, my daughter, yes, Jesus, you can make sure that I am a pastor. I say I am our stand. Jine Kenya di Kadia Kopalaye. Ese Kerowa, Obanjoga, Okamu Gosini Mamma Stand. I'm not going to sort it. I will sort it on the teaching. No. Na tradition. Now what they go do? They go remove all those things. Vote for this thing. In case, if she want reincarnate, she no go. Listen. Tradition. In case if she want reincarnate, what you need law? Already one you got now. So now what they go do? Anybody want them? Hey! Chetana, Alebi Nubia, Wala Motai, Eba, our one source in North and make a ban in YouTube. Karia Iba. Abala
of all, after more Puchuku no someone and the only I do never attack one name came. One name, dear Mono, one name. Because almost seven now. I'm a nail at all job, young room. Manabia. Young room. Sunday divine. Was one in Sunday divine. Only same down room where I'm my room at the or share. Seven Naruto in Ariama, Sia Roots, Sia Kaibiro Foundation. Do Lalaga of what the whole of Wu on the, I think on the 24th of November last year. Or from same Nali actually do when I didn't go to see her. Recopitor Roma Nime Osita. Obianuzi obofu nwanne anyị kenana dị ashokwu obofu onye na-eme at least ọ bụrụ na o mee ihe na-adịghị mma ịgwa ya ọ ga-aghọta masị gị biko kozikwara m ọ bụghị somebody na-agbakasịrị ihe ahụ ya mere anyị niile ji wee jupụta ebe a taa wee sị anyị ga-akwa iru ugwu ikpeazụ kemgbe onye aka jiri nọrọ ebe a so anyị na-asị ka Chineke nara mkpụrụ obi ya n'udo n'aha Jizọs. Amen. Praise Master Jesus Christ. Amen and amen. Amen and amen. Amen and amen. Amen. Emraya ọzọ. Ndị ọyịa. Ndị ọyịa ọ nọ ebe a. Ma ndị ọyị di ya ma ndị ọyị ya na onwe ya uhere dịrị gị. Ka Chineke. Amen. Mana ọ na-ebulite onwe ya elu. Ọ na-aga ka sị na ọzọ ụkwụ na ala ahụ ejiwasị. O si datọ ihe a mere ihe. Ọ bụrụ na o ejem ahịa, ọ ga-akpọ dede si dede biko ya chọrọ ịnya ise mgbe Chineke m nyere ya nkọwa. Because ọ mere ihe a ọrịa abalị ya. Ọ bịara ọ pụọ n'ọrụ ibe. Were anya na azụ fosie m. Ọ bịaba. Mesị m dede ịchọ adị achọ dị anya. Isi ịchọ dị anya gwa Chineke m ya na oyere ahịa ọfụma taa. Okwe m ụtọ jem ahịa. Ọ dị surprise mgbe nọtazị na mgbede ya. Na mgbede ya, Chineke. Amen and amen. Okay. Anya dị nsọ ga-ahụ ya ma ọ ga-abịa n'ebube. Ọ na-abịa n'ebube. Ọ bụ Chukwu ga-awụrị. Ọ na-abịa n'ebube. Mgbe ọ na-abịa n'ebube. Ọ na-abịa n'ebube. Anya dị nsọ ga-ahụ ya ma ọ ga-abịa n'ebube. Jehovah teno n'ime ka bụ karịka onye enwere olileanya bilite. Jehovah nọ n'ime ka bụ karịka onye kwere ekwe nwere olileanya bilite. Ọrịarịarịa nwụọ o doro anya nwụọ ọrịarịarịa nwụọ onye kwere ekwe nwere olileanya bilite. Asị m ọrịarịarịa nwụọ o doro anya nwụọ ọrịarịarịa nwụọ onye ọnwụ na Hades wee nyeghachiwe ndị nwụrụ anwụ n'ime ha ndị niile nwụrụ anwụ n'ime ha n'otu n'otu dịka ọnụ ha siri dị. 14. Yes. Ewetụba ọnwụ na Hades n'ime ọdọ ọkụ. Ewetụba ọnwụ na Hades n'ime ọdọ ọkụ. Nke a bụ ọnwụ nke abụọ. Bụ ọdọ ọkụ ahụ. 15. Ọ bụrụkwa na ahụghị onye ọbụla. Ya bụrụ na enweta ha my sister. Ka emere aha ya n'akwụkwọ nke ndụ ahụ. Ka emere n'ihe aha ya n'akwụkwọ nke ndụ ahụ. Ewetụba ya n'ọdọ ọkụ. Ewetụba ya n'ọdọ ọkụ. Hallelujah.
Aga me kuni so. Genti. Nobody really na madu guru. Ato ne ba go kwa. Onye hu guru. Ama eso konya woni okenye ba. Hiyo sia wo biawa. Anu me ba na chiki. The Lord has used the man to speak to you. Chineke werela onye nke Chineke were gwa okwu. Where will you spend your eternity? I want to tell you there's no hiding place. You can't hide it. You may cover your sin. That no man will. But you can't hide it from God. On that man of God, God have used him very well. Wherever you are, I would like to pray with you. One to Christ. Untimely death. I said they are giving up untimely death. Giving up sorrow. They are giving up poverty. They are giving up accident. They are giving up premature death. In the mighty name of Jesus. Amen. Father, bless every hand that dipped inside their pocket to bless this family today. May they remain blessed. Amen. In the name of the Father, amen, and of the Son, and of the Holy Spirit. Amen. So you join them for good. Please, members of this family, please, we want you to come out. Part of this family, please, to come out, be fast. We're not wasting time. We want to gather our sister. Please, if you're part of this family, if I that will go and do anything, invoke any to use the face of their mother to pursue them by the anger of Jehovah. By the anger of Jehovah, let it come upon that let this death bring that to open a door for them. Let this death bring an open door for them. In Jesus' name we pray. Amen. Concerning the burial of the mother, though it might not be enough, I assure you that God is going to bless it and increase it in the mighty name of Jesus. I hand over this thing to you in the name of the God the Father, and of the Son, and of the Holy Spirit. God bless you. Preacher, put your hand together for Jesus for them. Hallelujah. Please so that we'll convey the cups to the grave. Should do that immediately. Please, we don't want more people to be in that place. We just feel the family and the ministers of the gospel. Please, we beg you, God bless you. Apple 34 SSIS 237 Apple 34. Father, let the thunder strike in Jesus' name. I'm consecrating this grave in the name of the Father, and the Son, and of the Holy Spirit. In the mighty name of Jesus, it shall be a resting place for her until the appearance of Christ. In Jesus' name we pray. Shout hallelujah. Hallelujah. Please, if you have your Bible, turn with me, 1 Thessalonians chapter 4, 16 to 18. Can somebody who has a Bible, please read from here.
First Thessalonica. Carry her inside. Carry her inside. Carry her inside. That place is somehow. Carry her inside. Ici à l'autre side de course. Check pano. Obotaka ici à l'opéra et back on the money. On the right, on the right. Turn around. If you turn around, head. Assist. Dust to dust. Okay. The concentrate is here. Chance had it in God. The appearance of your son. In the name of the Father. Why you know? Chief from Mundo, the director, Mr. Bill Hotel and Suites, Chimbede, Honorary Chico, Marco Bessa, village head, who will do the guys on the door. What's the other else? I can look somebody out. Machine pass, the Lero, 2 good machine pass, so the one at Navy, on your Malambidi, or machine pass at Mogo. Who much you gooding? Ego, no, European, one love like a one year levechi.
Anya lele go fine boy. Anya lebechi. Fine boy also need to get care. European. Because this school I have to go. Every one fine boy la go. No. Maka suga maka. I'm not telling you to find out. You go to school, I don't know. I better let you to small. Everyone fine boy in our go. Madam was school arise along with our teachers. Fana almost school like madam. Can you buy a microphone? Go on your phone and then no. And then some many now. Over to you. Ecclesiastes chapter 3 tells us that there is time for everything on earth. A time for birth and a time for death. So all Chineke mere. Yabo anyị na-asị ezinụlọ ha kara obi. Chineke wetara, Chineke werekwara. But God will supply whatever is needed to make sure that we are left behind by the death of this woman. So people will not kara obi. When did the chief for Mundo Keleno? I chief Kelehao? Because over there, I don't know. I'll be making them so, what I get with watching, yeah, I don't care. So, I got watching that channel. I don't know. Chief for Mundo because I say, yeah, better. Because I melody, we could tell now, do my but I we came on and I live in the show. Where's all the matter? Oh, he would. I don't know. Million we know. He would be million we know. I don't he would be. I don't he would be. You are not he would be. As all of my jewelry, he would. Was our career? He would. I'll make Pupu. He would. Dala the Valija. He would. Dala the Valija. He would. Was all the Macanabo. He would. Abrigo. Can you run on? Ever had I in the room? Can you run on? Ever had I in the room? I will know. Ever had I in the room? I will know. Ever had I in the room? I will know. Ever had I in I will know. When I make a rapport, I will know. I will know the papa, I only want you to know. I'm not a Jacob. Yeah, a father roller. I'm not a Jacob. A father roller. Oh, they put the papers about your poor. I'm not a Jacob. A father roller. I'm not a Jacob. Chief, I got them. A baby.
Ekwe biniyi. Ekwe adanole. Wọ́n méje mọ́nu. Ekwe jẹ gbogbo. Ekwe jẹ gbogbo. Wọ́n bẹ̀rẹ̀ ìbílẹ̀ wọn yóò jẹ gbogbo. Wọ́n méje gbogbo. Amara eje kwoko. Those na-echetakwa one love. Amara eje kwoko. Those only na-echeta one love. Your wife they greet you, your wife. Amara eje kwoko. Abripo. Ọgala weta mic. Emume ọsọ a ele ndị ga-akwụ ụgwọ ya ke ndị nwe ụlọ. Ndị laịdị ya chọrọ ime omenala. Igbo na-anya ịlabata na gị so. Dịka asịla bandị ga-achọ ọtụtụ ka ndị laịdị ya mee omenala. That's it. Yeah. Hola, Kalagi. Hola, Kalagi. Okay. Okay, Kalagi. Okay, Kalagi. All right. Cool money boutique. Cool money. Oje akwa mo. Na bata bodo. Cool money boutique. We did that as la bodo. Hey bodo, my baruka. Be one of them. Whiskey, now one year working now, no. Whiskey, he went on. Igbo, okay, one working here. Oziga Bataga, bring home in Jesus' name. You don't have to have a total, but maybe I'll have this when I go from me. Only go fire. Sunday, what do they call your lady? Now, from over who will it? People in London are doing Germany.
ka aka na-ekele gị from Owerri ka ọ si anị ya Igbo Igbo ịgbalịala ọ thank you very much ndị ọcha agala asọpụrụ gị lee anya ndị ọcha agala asọpụrụ gị Igbo ndị ọcha agala asara gị moto gị ị ga-afịa ihe ọbụla ibu ha mee ha ga-eme ya ee nwunye obu mma tokasara m ego a 1 2 3 4 5 agbanụ chọrọ ibu igbo ha ga-achọ ọtụta lee mpa ga-achọ ọtụ ha taa jee kọwarị ọbụdị mmụọ ma akwụsịrị ebe a